ekenekwa m gị onye ọbụla na-ege m ntị biko n'ụbọchị nke taata ebe nọ na-enene vidiyo asị m udo dịrị nwoke udo dịkwalụ nwaanyị. Biko mmeti afternoon na-echa this video mmetikwa vidiyo ihe na-eme n'ọgbọ ọgwụ ka unu ofe ebe the problem nọ wee bido, because na ọgbọ ọgwụ has become a place na gịnị a na-conspire so many things. Ọgbọ ọgwụ abụrụgo ebe a na-emebisi so many things. Video na-afụ na play n'akụkụ ebe anọ ya bụ vidiyo discover ebe ndị Igbo anyị akwefu most of our people na-akpali Buhari na-akpali Tinubu today are worse than Buhari, because ihe ọbụla imegide ebe ndụ mmadụ nọ igwogwo ọgwụ ego. And so much thank God na gọọmenti ewepụtara ego ụlọ anya, because Soludo kịta ọ bụrụ ọsọsọ ndị dibịa ka ọ na-ejide makwa ama na-akpọchiri ọgbọ ọgwụ kemgbe mbọsị Monde. Akpọchiri ọgbọ ọgwụ wee na-carry out investigation since on Monday. Gịnị na-ese na-ejere na ndị ọgbọ ọgwụ na-alụzi akụchie, because if you people can remember vividly mgbe nke dọrọ akụnyere ọ kpọchiri ọgbọ ọgwụ again, because na gịnị ndị be anyị na-eme alụ. Kịta vidiyo anyị na-afọ kịta bụ gịnị ebe ha na-eji echenji ọgwụ mere expire na scan code ahapụta asị gị scan ma iwere phone gị ka scan ka iwee mee. They are changing that date. These people are terrible and wicked. These people are terrible and wicked. So nwezi onye dị safe na Nigeria nọ kịta. Ị na-egogodo ọgwụ si na-ego ọgwụ na ọgwụ ga-emebe expire. Ịmama na ọgwụ mere expire 1 year ago na these people are changing it. Ihe ya afụ na this video bụ 7 rooms apakịrị ọgwụ. Ị na-anya ya afụ kontena a na-elodu ọgwụ n'ime ya. A na-elodu ọgwụ ndị apaketi chago na repaketi chago repackage ya, they are loading it back. Mmadụ ewepụta compound ya agadaga warehouse wee gịnị wee na-alụ ọgwụ akụchi ndị bai. Kedu ụdị ego anyị achụgidezi? Kedu ụdị ego anyị na-achụ chụrụ ya to the gịnị ịtampa with the health of ndị mmadụ? Kedu ụdị ego anyị na-achụ ihe nke ahụ? Must everything be gịnị ka ndị bai wee gbuo mmadụ ka wee nweta ego? Because na ka Soludo na-achụ ndị dibịa na-agwọ yahoo na-eme nke nwa na-eme na-atọ mmadụ na-ebu n'ọkpa. You are not different from those people. No nwere ihe dị iche na ndị you are even worse, because na gịnị nke gị na-egbu n'ime ahụ wee pụtaba ezi. Epụtazi kidney failure akaliana, liver failure akaliana. Ya for ụmụazị 10 years enwego kidney failure just because ọ bụ na gịnị mere n'imego mistake nwụrụ ọgwụ mere expire which is done by your own brother, by your own sister. Kedu na ihe anyị eme ndị Igbo anyị meta ha mma? Kedu na nnọọ gịnị o nwere ihe anyị eme unu n'ụwa nke a meta unu mma? Must your love of money got to this extreme in order to get esi anam ndụ mmadụ n'ihe? Bible says, and the love of money is the root of all evil. This is why evil ji carries in our society today. Must you go to the health of people? This video. A very big warehouse discovered at Meje village, Shomangwa local government area. This is the warehouse, this is the entry. This is the warehouse. So let's go inside and see what is stocked here. Things they happen. This army on standby. Navdak, police. Okay. This is the story building. Two-story building with an adjoining 1-story building, all filled up with products of NAFDAC concern, filled to the brim. Everything is stacked to the point that you won't have any breathing space anywhere. This is how all the rooms in this place is filled up. Oh God, everywhere filled up. This
is replicated everywhere. You stay up, going up, even down here. Different kinds of product of concern. Controlled drugs, expired drugs. See, this first floor. This is what we have everywhere. Unregistered products, expired products. See what they are using to change the date marking. See the machine for changing the ink. They're changing the date. See everything here. So this one they have worked on already. You see? Real big deal. This is first floor. The validation section. This is other wing. Mumeje village in Osisomangwa. These are injectables. These are the things here. With other multivitamin capsules. Everywhere is filled to the brim. Everywhere. Any place you enter, you will be greeted with products. Everywhere you enter, you will be greeted with products. See this part, this section. A lot is here. We have enough security on ground. Army, police. So surprisingly, there's an adjoining section that is filled up with. I don't want to cut this video. Sorry. Alright, so this is about. These places were filled up or were evacuated. 1, 2, 3, 4, 5. Yes, sir. 6, 7, 8. All these 8 places I counted were filled up with materials like this, but they've just been evacuated by the builders. All filled up like this. Expired. Look at it. Cerebrus. That's what it is. This. How guayas they are bringing it out faster. This is it. I won't get you. No, I know for sure. See it everywhere. Everywhere. Filled up. Alright, so these are coming from all these places filled with products. Thank you for watching.